Ndewo na ụmụnne daalụnụ. Di na nwunye bụ ndị be anyị bịa na mba United Kingdom. O wee bụ nọ na London ka fa nwetara ọrụ and ụnọ adịrọ. Ụnọ dị na galacha ọnụ one room dị obele standard bụ 800 and 800 a bụkwa about 1.6 million ma ekwubie na naira. So fama mmenwu o nwezi onye mata afa wee nyefe obele ụnọ pere mpe ọbara aka na ụkwụ ọbara ngwongwo and na nwunye nọkwa ọfụma be anyị ịma na ụdị ụnọ fa bizi opeke nye anyị ụra ka kichin ịma ihe ha mefa wee je butezie ntọntọ bed bọnk wee dọba ụmụfa wee nọ n'enu fa wee nọrụ n'ala so oluzie n'abalị ka ha gbaa iche na mmadụ wee bed ya na-eme mkpọtụ na-eteta ụmụaka na-eme kwikwo kwakịlị kwakịlị nwunye wee sizi anya biko ka akwụsịrị na ọ na-eteta ụmụaka ọ na-eyife egwu ịghọtago and ụmụaka dị 8 and 7 and onye ọbụla dị 7 amatabago njọ aghụghọ ka ọ rapụ kama edupụgo ụmụaka akwụkwọ bọsị ọ nọ ọf nyanwa na ọf kafa gbaa iche na mmadụ bụ ewu kafa seche ibọn gị dị ejusi anya mechipụ ọnụ biko kedu onye na-eprove point maka dị ese na asịsị ajụ na abịakwute gị kwe olesi ma ọ na-arụ adịrọ gị na-arụ dị ya na onwere excuse nyasaghe na-ewesezi iwu argument abịa na-adị fa na-esezi okwu nwunye eju si na ọma mmezikwa ihe a ebe ụmụaka na ụmụaka ga-amụta njọ aghụghọ bido mebie n'oge ịghọtago so di ya na-ewekwa iwe na-ewesi iwe si na ọ na-awụ ya anya na ọ na-ajụ na ọ dịrọ mma n'iru Chukwu na iru mmadụ na asị onye ajụ na ma di gị bịa na arụ dị gị kedu ihe ị na-ajụ na ụmụaka amara nke ekwe na-akụ so na fa amara ihe a na-eme na fa nọ n'ụla and ụmụaka etetegokwa 2 times na-akpọfa ma ọmịda dị ike nke na-eme bed na-emekwa kwakịlị bed na-agbazikwa egwu awilologbo mbazi ka bed na-agba ifugie so ụmụnne ka unu tinyelu fon maka onwe ndị ọtụtụ ihe a na-eme na ndụfa so kafa wee nweli wee mụta ihe wee mara nke dị mma fa ga na-eme ịghọtago ọ bụrụ ụmụaka jebechee n'akwụkwọ fa abịa mee ma ọ bụ na-efia edupụgo ụmụaka ifugo na mbi na mba United Kingdom adịrịzi fa ga-emelidekwu ya wee nọkwata wee rentie flat ifugie ọnya ka ụfọdụ ji aba ime obodo jee bili ka fa nwee ike wee kwụnwa ụgwọ ụlọ maka ụgwọ London na-agala ọnụ and obele ụlọ fa nwetezi fa si na fa nwetelie £400 instead of 8 ka fa wee kwụnwa onye maka fa ka bịara ọfụ fa yara akwụnwa ihe dị na ya igecha akụkọ a ikwuo uche gị si ị ka ga-abịakwa mba United Kingdom ka ebe ị chọọ ibi ndewo na daalụ ka emesịa na afa m bụ Lọlọ Nneka Ijelenze ndewo.